My first husband, couple my second husband duga duga n'anya. Di man na-agwa unu maka ya. Ọ na-ata na village bịa nụọ m nụsị amụ kpọrọ m gbago Lagos. Ọ sị bụ nne na this man bụ nnọọ B.E.S.T. nọ ihe ọ bụ. Nyame ịgharala m ọkụ ya. Nyame ịgharala ọkụ ya. Nyame n'etiti ọkụ ya. Nyame n'isi ọkụ ya. Ọ sị bụ nne na 2 weeks after kafa gbago Lagos ka o bidoro ịkụ ya ife. Ọ sị m nne ị maala etu unu wee si eti nwatakịrị ife na o nwee bọsị o tiketere ya ife si ya na ya ga-egote ụtarị na o nidiri iji aka tie ife maka ya eme emerụ onye arụ maka na o nwee n'uzu wuru mgbe afọ nwoke ji aka tigbu nwunye ya. Ọ sị m di eje gotere ya ụtarị na ya dị ime nwoke ekugide ihe kụpụ ya nwa afọ. Ya wee na-akpọ ndị be ha na-ayọ ha sị ha ka a pụtaba na this marriage. Mama ya sị biko ya chọọ ọkwa ya biko kedu ife ndị mmadụ ga-ekwu ego niile a nwoke ya sisiri ọ ka ebido kịta akpebe biko na ya chọrọ ọnyama na-ejibe nya ayọ papi ya sị nyama na-ejibe o na ha mara ka ha ga-esi bido wee gwaba ndị mmadụ na di ya nọ n'ụbọchị ka esigo ya agbapụta osikwa nka ọpụọ nka just like that ya nọ n'ebe afọ ka akụgbuo onye. Ọ sị m na-akụkatara ya ihe kụkatị ya ihe oluo one day na o nwere onye be ha si Bauchi wee bịa Lagos ya wee fịa n'afịa ha wee kalịba ịmagolo kaligide karịsịa o wee sị ya na ya bịa Lagos na o nwere afọ ya bịara ịzụ ya na-anọ 2 weeks ya nọsị anyị chighekwa azụ ya wee sị ya kedu mgbe ọzọ ọ ga-abịa o wee gwabịa wee gwasị anya ya wee sị ya na ọ bụrụ na ọ bịa ọzọ na ya ga-esokwe na ya. Woman sị ya nke bụ na ị ga-esi ọ sị ya na ọ bụ na ya nọrọ na this marriage na ya ga-anwụ ya wee yipụrụ ya akwa wee zukobie ife nwoke na-akụ ya sị m this woman tikete wee sị anya gwa ndị be ha nya sị ya na ya yogolo aka nna ya ọmami ya were aka ekpe ya ọmami ya na mami ya chọrọ ịnụ na papa ya chọrọ ịnụ ya gbapụtala na di and because of that na ya chọzi iji aka agbafelu. This woman wee chigheta afịa ọzọ ya wee soro wee na-aba uchi gbafelu palụ ngwongwo edi ejesi ọlụbata ọfụrụ ya. Ọjụba ndị befe na ndị befe amara ebe ya jebe bikos na o nwere onye ya gwa nye elu ebe afọ chọba ihe ya ga-eme o ịghọtago ba ebe afọ mụba salon solibie mụsịa solibie mebe ịghọta na ụlọ one day one guy fịa sị na ya laikere ya na ya ga-anụ ya fa akwụba kwụọ ọ sị bụ nne ya wee cheketa ihe ya ga-eme na ya mọrọ ya wee kpọọ papi ya ebido wee kọbalị ya maka na ha achọgide gị ikekwụla ọtọ gwụfa na dieti si ma polis steshọn nke nwa nke nwosikwa nke ọpụ nke na ha fụrụ ya bikọsi ya dụrụ ebe afọ kpụchasịa isi na ya dị ekezi isi efe ya gbaa penti n'isi wee na-akwụgharị na o nwere ka e ga-esi wee mụọ onye ya bụ bikọsi na ya na this guy so onwe so ka this guy si na ọ ga-anụ anya wee kpọba papi ya wee gwagide papi ya gwasịa papi ya saa na ọ bụrụ na ya kpọrọ this man na nata ọbụ na fe ekeliri eto this man were ife eme n'isi ewejelu dị ọda man ya nọlụ n'irufe wepụ onwe ya and na fa ọ bụrụ na e wepụrụ onwe ya na fa ma mfụkwu ya anya again. Papi ya wee sị ya na nsogbu adọrọ ya akwakwana di ya o fekwalụ ya wee nata wee kpọlụda guy wee bata wee sị ha na ife achọ bụ just ka emee ego fanalụzie Bauchi ka fa mebezie court wedding na ndị otie. Ọ sị papi ya kwelụ na pọsị ya kpọnata demand ka emele ego mesie efe niile ya kpọkwalụ demand na ya wee gwa papi ya na mami ya wee sị ha were ihe emelu n'isi ka ha wejelu the other guy ka ha do sure na ya adụgo free ịghọtara na maka na ya alụgo di ọzọ ya kwesịrị ịnụ di ọzọ mana ekpegidere ekpegide ịmago na-eti ebe okwu ọnụ si na ebe fasi ete ka osikwa nke ọpụọ nke ọsi oke ka emezie ebe emerie kịta ka eweziela ego that guy wechighezieli ya azụ ịghọtara na like ịma na o nwere obodo na-eme datina ọ bụrụ na ịnụ ọdị na before analụ nwoke ọzọ ego gị na nwoke ọzọ ga-anụ gị ịghọta eweziela ego nwoke ọzọ afọ weta wee wechighela onye izizi nụrụ gị asị na o nwere ndị na-eme otu afọ ka fami otu afọ nọ ife ekpebiri kpebisie ya wee nụọ dị wee solu di ya wee na ọ sị bụ na kịta na ya ji ụmụ na-atọ ya ka mụsịrị nwa nke ịtọ ọfụ ya na di ebili na nsogbu adọrọf adọ happy bụrụ na fa ji ezigbo ego mana this man malụ what to do and when to do it even ọla na ọma nụrie ya adọ happy na-ebili onwe ya ndị ya. Ọ sị bụ oke m kakuleti mgbe ya ji wee mụọ ụmụ na-atọ na ife ya na dị man bigo sofa bụ 7 years ụmụ na-atọ.
o wee luo one day na die na-abụ mgbe ọbụla fa ga-celebrate ọnụnụ di na nwunye fa na o wee one restaurant ọ na-akpụ ya aga ebe afụfụ erie nne magolo kpọọ friends ya nkewa nkewa na ihe a bụ etu fa si celebrate their each year anniversary ha so ọkwanye ọ sị m na o wee lụọ one year ya na di ya wee nọrọ ebe afọ na ndị friends ha nọkwa na na-egonye ha mmanya na-eli ya mụrụ dat na onwego somebody recognize ya wee jegwa di ya wee bịa ebe afọ wee chelụ di nke izizi ya nọ ya na di ya wee pụta na wee bidokwe ka fa si ebido ka elie nne nye ndị mmadụ mee nna di ya wee si from nowhere wee machapụta wee kụdie were ọkpọ ya na ọ kụpụrụ di ofu eze di ya na-asị kedu ife na-emenụ kedu ife na-emenụ bikọs di ya amada onye ọ bụ sef ịghọta na-akụzi ha na-eji ọsị na ọ na-arịa nwunye ndị mmadụ wee kpee ka eke wee kpụrụ ya wee kpọchie wee dulu di ya wee chebe ụlọ ọgwụ ya na-asị ya ma ọ na-ekenyere gị ife ime n'isi ya ma ọ na-ekenyere gị ife ime n'isi ya kedu ife ọ na ya bụrụzi nwunye gị na ya bụrụzi nwunye gị magonu na-aba ewedu di ya wee jebe ụlọ ọgwụ jesi ụlọ ọgwụ wee tritisie di ya wee wekọta ego niile o spende ma nke faji eri pati o wee bịa ma nke ụlọ ọgwụ wee wepụ di nke izizi kọt na ebe afọ ka ya nọzi wee kpọba parents a wee sị na falozokwe na-elozo na-agwakọta gị bịa welu na okwere bịa welu so ha wee yọkati okwezi bịa welu ha lofuzie muvuzie on which n'isi na ego nke afọ ka dọkwa n'isi apụ ifugo so di ya wee wepụzie near court mana the only thing is all of up na family court wedding ịma na when it comes to tradition na ọ bụ na ime court wedding na ọ kalele tradition ma ọ bụ na unu ejere na customary court ọ pay ọtago so wee gbakọsa wee sị dị manụ na ọ ga-akwụ ụgwọ expenses niile plus suffering and pains ọ kọsụrụ ya maka na o nwere ife amelie na ya mere ego the girl gba anya akwụkwọ jide certificate wee bịa wee tibie ife na ọ bụgodo na o nwee ife menụ na parents ya ka ọ ga-eteki eto not the girl besides onye si na ọ da anụzi na o nwere ife ị ga-eme ya ọpụ ya ọtago se wee kpeta wee nye die bill nya di nke izizie wee nye bill ihe ọ ga-akwụ ọ na-ama ife di eme di ya wee welu the bill wee wejelu nne na nna ya wee si nọ nne na nna ya ga-akwụ ya na fe nwere right ime gịnị ikere nwaanyị anya ka na anụ to somebody even before le ewetabelie ego ya mee n'isi na ekwesịrị iwetara ego ya mee n'isi before le ekebie akwa ifugo ọ sị bụ this man wee kpụlụ papia na mami a wee kpọchie ha wee nọlụ na sel na ndị be ha mara what to do wee desi akwụkwọ wee pụta wee sa ha sign ya ma ọ bụ na achọ ka hapụ ha na ha ga-akwụ the whole ụgwọ mami ya na papia unu agụrụ agụ unu asign ya na unu ga-akwụ wee hapụ ha ha wee nataba o now fawa bụzi ife jizi ụgwọ ịghọtago na so na ihe a nọzi na ya kịta abụ na mami ya na papia wee kpọọ ya wee si ya na ịgafe erikekwe na ọka ọgwa die ka fanye aka ka akwụba ya wee sị na ya da akwụ maka ya na papia na mami ya kwuru ekwu ha return all that money na ọ bụ na o kwere fa jebe court fa mee 1 or 2 fa sị na fa na-agwa ya bịa wele egocha na akala ijebe court eje kpebie mana ebe fa sign golu na fa ga-akwụ dị ụgwọ kedu ife a na-akpọrọ ya na ya na-amụ nwa be nwoke na ya gbara na ego ka dị n'isi na ya keep on calling them unu ewejegokwe fasị na fa ewejego na-agwa gị na ọ ga-akịta bịa welo mana the man mere on purpose ọ chọrọ iwe ego na ife ọ chọrọ ime bụ ka ọ fụ nyanwa ka o gbuo onye n'aka ịma na o nwere ndị ọ ga-aba kpasuchie iwe si ifefa na-eche bụ how to deal with that person kpasuru ha iwe o fada eche the right thing to do nọọsụ ihe a ka di ya na-eche etinye ga-esigbukwu inye ọlụ etu ọ ga-esigbugide ọfọzi anya ka ọ nwụzịa ịghọta na ife ọ na-eche instead of ifocus na ya achọzi mgbe ya ji wee gbapụ n'ụlọ na ya achọrọzi mana ọ chọrọ ịnụ nke afọ ya wesi parents ya na ya gbanyelefe aka wee kwụda ụgwọ na ọfọtụ ha ka ọ bụ na ihe o ji wee bụrụ fọtụ ha bụ na nọmba 1 na ya yọfa na ya chọrọzi fajụ na ọ bụrụ na mgbe ya na-ayọfa akụpụrụ ya nwa na ya chọrọzi ịnụ na fasi ngwa ya nata ka o were ife o mee n'isi ya na all these things ama play out
mana fa gbara ya nkịtị nya atagide afụfụ to the point na agbapụrụ be die ya wee kpatakwa nwoke ọzọ mesie gị nya wee sunu return ọ na-ego afụ to the man n'okwelu na mesi na return ya bịa kịta na-asị ya ka a bịa weta ego ka anyị na di ya wee kwụọ dị ụgwọ na ama ngwụ nye kwesịrị ịkwụ dị ụgwọ ọ nọrọ parents a kwesịrị ịkwụ dị ụgwọ na kịta ka iwe ife ha merie wobelie sef bụ isi anya nọ n'ebe a na-egbu eke egbuo nafa kwesịrị ịkwụ data ụgwọ ya wesị ka amala ife ndị mmadụ lụrụ ihe a niile mee kịta ọfọt ya ọ nọbụrụ fọt parents ya kedu onye kwesịrị ịkwụ ụgwọ afọ na abụrụzidi ijebe dị kọt nọ na fa asain go na fa ga-akwụ dị ụgwọ ọkwa ịghọtago na polis steshọn so kedu ife udu si anya mee nyekwesị inyelufe aka wee kwụ ya ike gwụrụ akwa ifo ụfọdụ ndị nne na nna chukwu meela ụlọ ebele eziokwu m ebe nke bụ na nwa gị ka etigidere ife tipie nwa isi nya nọlụ be nwoke afọ maka ife ndị mmadụ ga-asị fia kwa unu chukwu meela ụlọ ebele unu adụrọ mma ịkpọ nne na nna amara m ife a ga-akpọ unu but not nne na nna what is all this what nonsense ndị mmadụ mụọlụ gị nwa afọ mgbaji gwa ndị mmadụ na nka fanyere gị aka wee kwụọ dị ụgwọ gwa ndị mmadụ afọ ga-ekwu datin 1 or 2 ka fa bịanyere gị aka wee kwụọ dị ụgwọ kedu ife ị na-akpọrọ nwa gị ndị iberibe and number 2 bụ na unu ekwesịrị ị na-ego that girl until una return all that money even mgbe afọ so unu na ọ na-abịa ka unu ga-agba mbọ return all that money to the husband ọ bụ na o kwere unu aga court jedobeli enye yes maka na unu ka enyere the money unu nwadili the whole thing unu wee kebe nwaanyị ego ka du n'isi kebe ya onye ọzọ return kwana ya to do things right no unu kodukosi all these things amụrụ m ife m ga-ekwu nne ọ bụ dị ịchọ ka the matter die ya down like they are now na ịchọrọzi ka ọ gaa n'iru iwe gị nyefe ka fa kwụọ ka ekwensu abụrụ ngwongwo dị ya n'isi ochu ọ na-achọ nwa mmadụ ọ ga-akụgbu onwe ya ka ọ ga-akụgbu one day jebela onwe if you have that money but I don't blame you I don't ịghọta ị kwesịrị inyelofe aka mana ịmagolu ka o si wee dọlọfa ọnọgide ofe bee na-emi ntị ịmagolu people will start tinyebi ya aka tinyebi okwu inwe ego nyelofe aka to pay it mwezikwa ụzọ ọzọ ị ga-esi wee ta ha afụfụ inwe ike kwụọ half ha kwụọ half I don't know but ike gwụrụ kedu ife isi m kwuo just ka ọ ghara ide ntele afa gị na-aga ebe ị nwetago your soulmate and focus on your marriage ike gwụrụ I understand onye akụgbubere ya mere ọsọ ị na-aghọta daalụnụ ka ọ dị n'ụbọchị